Akwine na na video ma. Akwine na na video ma. Mbosi amụrụ ndị a kịta na mbosi amụrụ fa a na-enwe amụrị na amụọ na nwoke. Nwoke ga-anọchi ngwuru. Ya bụ ọbụla akpị ọsị gị, a ya amụta nwoke, a ga-amụta nwoke, mụta nwoke eji eme gịnị. Ịma na ihe a kịta bụ afịa azụrụ ghọrọ afịa bụ ihe. Akwa nwa mmadụ, nwanne mmadụ, ma ọ bụ bụrụ di mmadụ. Ihe a kịta ị na-afụ kịta ebe a bụ afịa azụrụ ghọrọ afịa, because o nwere nne na nna nwe ụmụazị ya na at peace, ma ọ bụ ga-enwe joy. Fa ga-anọ na the pain until fa alapụ ụwa, because the joy of every parent bụ ụmụazị fa mụta. Fa na-ene ụmụazị afọ anya, fa the sound na-reason properly, na-solve problem. Ụmụazị a na-ashine na-emebe ọfụma. That is the only joy of every parent. Mana look at our society today. Ịmụta nwe na-atụzi egwu ihe society nwere ike ịtọnụ ya out. Kacha wee dipendi inwetezi onwe gị na one kind jaguda location. Ịnọrọzie n'ife a na-agba ekperechi. Ya ọ ya mpụta ebe a na m agwa gị akwa na ịzụcha society azụgharịala gị nwa gị, and o nwere na-ewe society ga-abụ azụchala gị nwa gị, ị na-asị kedu onye mere gị ife a. Mana nwere onye mere gị no condition mụ na gị na-abụ findịrị onwe anyị. Na gị nwa bụ nne bụrụ nna na-ege m ntị, wechakwa ntị gị ka nyekwe gị ozi ga-abalị gị uru, maka na ndị Igbo si na anya ọkụkụ na-eche akwụ ya. Ịghọta ife a na-agwa gị. Gị nwa bụ nne bụrụ nna na-ege m ntị, how close ka ụmụ ịmụta, how close ka unu dị? Gị nwa bụ nne, nwa gị nwaanyị nwere ike confine in you ka ọ na-atụ gị egwu ịgwa some certain things na-eme na ndụ ya, because ife afọ ị na-ahidele nwa gị nwaanyị, especially gị nwa bụ nne, because o suppose na nne na nwa ya nwaanyị suppose ịdị close to the extent na nwa gị nwaanyị na nwoke gbaa ya outside ọbata ọgwa gị, because o experience gị ka ị suppose iji wee na-akụziri ya ka o esi wee na-ebi ndụ as a mother. Mana today some of parents, especially ndị nne, achọrọ dị ịma the kind of life nwafa nwaanyị na-elive. Some ndị nne guys adapụgo n'ọrụ fa suppose ịlụnụ. Ịfụzia nwatakịrị amụrụ amụ, ụmụ nwoke were gị guys wee mee na outside, ejide nwata nwaanyị agbakasịa ya. Ịfụzia nwata nwaanyị suppose ịgwọ ọnụ n'ụgụ, ọ dị ka onye nugolu di achụọ ya na di. Oh, because na gị nwa bụ nne failụ ịlụ ọrụ suppose ịlụ as a mother. Abịakwa na the other side, gị nwa bụ nna, ana m agwakwa gị ife anụnwa. Kedu ndị dị ife afọ na-akpọ nwa gị nwoke broad, my broad? Kedu ndị dị ife afọ? Kedu ndị nwe data asụsụ? Kedu ebe a na-asụ ya? Kedu onye dị ife afọ ga-abụ oge ọbụla ọ na-akpọ nwa gị nwoke broad? Kedu ụdị ndụ ọ na-ebi? Because many people anyị na-afọ anyị akpọ ya wapụta, a na-akpọ nwa gị nwoke broad, ọfanwa na-asọpụrụ anyị fakolos, mkpụrụ mmiri, eyes, Igbo. Do you understand what I'm saying? Gị nwa bụkwa nwatakịrị na-ene m anya, ma ọ gị nwa bụ nwa okorobịa na-ene m anya, onye afọ na-akpọgwo broad, kedu onye ọ bụ to you? Kedu ife o nwere to offer in your life? Kedu ụdị nkata gị na ya na-abụ na-akpa? Maka akwa onye aghọlịrị ka agbalị. Onye a kịta ịfụrụ kịta na-eme ife ọ na-eme, bọsụ afịa ka agbagolie. Do you understand me? Ịfụrụ nwatakịrị mmadụ ka o sisi eme because of our society. Because mpụta na-ebe ife a na-ebe na anyị nọ na mess, some of unu adaghọta ya. Mụ na gị na-abụ nwee better society, ụdị ife agha adị. Do you understand me? Ọ dịkwa n'obodo oyibo ndị ọzọ, o nwere obodo oyibo ọ dị, nwekwa obodo oyibo ọ ga-ama ịpụta ị na-afụ zero drug addict. Ọ dịgasị nwere obodo ọ ga-ama ịpụta ị na-afụ peaceful environment. Ọ dịgodo ịma na rate ga-adịro mazi na ife adult ji aka ya metere onwe na ọ bụrụ na ụmụazị, because n'obodo oyibo nwe eji ị ga-eru alapụzi ya ga-ịchọ ịnụ onwe gị n'iyi na onwe gị n'iyi. Mana by today bụ society na-anụ ụmụazị n'iyi. Ọ bụrụ mmasị ụmụazị
ọ bụrụ mmasị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-eto eto, no because of society ha findoro onwe fa na ya, the kind of friends na-influence fa. Do you understand me? Gị nwa bụ nne ebe a ka ị niile na-arụ ọrụ nke iji wee bụrụ nne bụrụ nna, tinyelu nwa gị anya, mee nke ahụ iji bụrụ parents until ọgbagote of age, then ọ chọzikwa ị na onwe n'iyi. That is her or his own cup of tea. Ịkwọchala aka Pontus Pilate maka mgbe ịzụgidere nwa ọbata 20 years or even ọbata 25, ị manage gị die, secure gị die, protect gị die, ọgbagote of age, o wee sizie na that adult age a wee dapụrụ onwe, ị mana ọnyanwa kpatara ife na-eme ya n'elu ụmụazụ ịmụrụ anya. Kedu ndị ya na fa na-ekwu? Kedu ndị ya na fa na-akwụ nkwụkwụ? Kedu the kind of friends ọ na-keep around her or him? Kedu onye ọ na-eje afụ? Onye bụ boyfriend ya? Onye bụ girlfriend ya? Kedu the kind of activity? Kedu ụdị nkata nwa gị na ndị anya na ya na-abụ na-akwụ na-akpa? Ọ bụ nkata bara uru? Ife afọ ị mara na nwa gị ga-anụ outside, jiri aka gị bụ nne bụrụ nna gị anya, nwere ife na-ezozi ezo, maka how close ị dị with nwa gị ka nwa gị nwere ike iji wee dị open to you, ịgwa what is going on. Society mụ na gị na-aba adịgo damaged and polluted, bụ na today a lot of ụmụazị na-ana n'iyi. Ihe afụkwu nne na nna fa agbagide mgbe agbachakwa mbọ niile a society jide nwa kpọdo isi n'ala. Look at this video. Look at ụmụ mmadụ.